Ehihie ọma nọ ụmụ ọdịnala Igbo. A sị nka chi tata bụ nkwọ kwụtara anyị ihe ọma, wee na-akpọku mmụọ niile na-anara oke, na-anara aja na nkwọ ka ha bịa nara oke aja na ọrụ niile anyị lụrụ n'ụbọchị taa. A sị na anyị ga-apụta ihe na akakaka ya ama anyị, jijiji anya ama anyị ga-adị ndụ ka nka. A sị m na aka mara nzu ama amanata unyi ise. Aka m bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite, Nwa Adama anyị na-akpọ alụ. Abụ m dibịa, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. Ihe nji maka ya bịa n'ụbọchị taa bụ ka m mee lekchọ kọwaa ihe gbasara ajụjụ ụfọdụ jụrụ m n'ihe na-eme. Wee chọọ ka nkọwa, ọ bụrụ na isiokwu n'ụbọchị taa bụ ihe ị ga na-afụ na ndụ gị, i wee mara na mmụọ na-akpọ gị oku. Ikwena ka mmụọ pịawa gị azụ bifo ime ihe ị kwesịrị ime. N'olu oyibo, topic of today is man is architect of his problem. Ihe ọbụla na-eme mmadụ na ndụ a, ọ mmadụ butere ya. That is, blame yourself. Yeah, stop blaming anybody. Maka na ọ bụrụ na chi onye mmadụ na chi ya kwụrụ, a sị na chi onye adịghị n'izu ichi na chi ya wụọ, meaning that ọ bụrụ na chi gị enyere consent, asịrọ ngwa gaba n'iru, echiche ọjọọ ndị mmadụ anyị emeta gị. Mana ọ bụrụ na gị na chi gị adịrọ mma, chi gị na-afụtaghị asị ofeke, ịghọtala, ịdị ajụkwa ihe chi ime gị, osisi hapụ ofeke a ka ọ na-efekegharị. Mana chi ịbụrụ ezigbota nwa afọ onye obodo, ewee mmadụ chi ime ihe ọjọọ, chi gosi mba na ọ bụrụ ọgwụ ole na nke a ama eme na onye nke dị n'ọnwa afọ, son of the soil, ọ gbalụghị ọgụ. Ịghọtara ya? Mana ana m achọ ịkọwa na ụfọdụ ihe ndị mmadụ na-adanye taa bụ bikos na ha emere ihe ha kwesịrị ime ka ị bụrụ onye obodo amụtara ọfụma ka mmadụ ga-atụ. Ọ bụrụ na ịbụ onye na-abụghị na-alahụ ụla na nlọ, efu ebe mmọnwụ na-achụ gị ọsọ, ma ọ bụ ebe nkịta na-achụ gị ọsọ, ma ọ bụ na-afụ eke na nlọ, ma ọ bụ na-afụ agwọ na nlọ, ma ọ bụ na-afụ onwe gị na mmiri, ma ọ bụ na-afụ ụfọdụ ihe iyi egwu dị iche iche, ma ọ bụ na-afụta ndị relatives gị ndị nwugoro anwụ na nlọ. Nke bụ eziokwu bụ na o nwere ihe a na-akpọ the inner conscious of man. Ka nsụ in English, inner conscious of man, ya nwa the common. N'olu Igbo, ọnya bụ mma nke ndụ, ya bụ mma na-adụ adụ n'ime mmadụ. Ndị oyibo gbọrọ ya dị intuition perception. All this inner being bụ ihe nwere ike ime. Ụfọdụ ndị mmadụ asị, hey, n'obi m gwakwana ihe a. I nwere ike ịchọ ime ụfọdụ ihe, obi ga-asị gị emekwana ihe a, mana o nwere ike kwuo na low voice, ipushuo ya aside. Ipushuo ya aside, o nwere ike mgbe ihe a meziri, isi na obi gị gwakwara gị ihe agwa, mana mgbe obi gị gwara gị ha, ijiri ya wee kpọrọ ihe kpatara o ji edo ka that voice ọ na-ekwu tulo bụ na ijiri ya kpọrọ ihe. Ọkwa na onye agwarụnụ were nke agwara ya mee ihe, afụkọ ọzọ agwụ ya, ọ na ịmara. Mana onye agwalụ welu nke agwara ya wee tie epe na bọsọ ọ dịfụkwara ime agwụ ya, ọnya bụ ihe na-eme. Ịghọtara ya? The inner conscious of man, i develop ya inner perception. Ịchọọ ime ụfọdụ ihe, obi ga-agwa gị sị gị emekwana ihe a, ngwa gị mee ya etu a, ngwa gị si n'ụzọ, ngwa gị si ụzọ. You can never run into problem. Mana ọ because you are not paying attention to that mma ndụ dị n'ime gị, wee develop that in spiritual consciousness. That is etu mmụọ ga-esi na-agwa gị okwu. Mmụọ ya na-agwa gị okwu n'ime obi. Enwere ndị bụ na mmụọ na-agwa ha okwu ha na-anụ, nwee ndị na-agwa ha na-anụ voice, nwee ndị nọ n'ime obi ha ka ọ na-ada. Ịghọtara? Nwee ndị na-afụ afụ, ya bụ na-enwe clairvoyance and clairvoyance. Ịghọtara ya? Na ihe m chọrọ ikwu n'ụbọchị taata bụ, before you run into any problem, you must have been given sign. Mana ọ because na imere ya, iji maatụ,
O nwere nwa okorobịa nọ India, o nwere ike akpachara ya afa si ya nekwa denja nọ n'ụzọ gị, nekwa ihe ị na-achọ ime, nekwa ka gị na chi gị dị na mma, nekwa ka gị na ndị ichie dị na mma, nekwa ihe dị n'ụzọ gị, nekwa mpịawa azụ dị n'ụzọ gị, nekwa n'ihi na problem dị n'ụzọ gị. Ịgwacha ya onye asị ya jee lụọ ọrụ ka o mezie ihe dị n'ụzọ anya na chi ekwụrụ ka e bupụrụ ya uke na-abịa na-achọ ibutere nsogbu. O nwere ike ọjụ na ọ ya emie, o nwere ike ọ sị ka eje were ego nye dibịa ka o jee chụọrọ ya aja. Ọ bụrụ dibịa ka ị na-enye, ihe a na-eme ewe ịchụpụrụ ndị mmụọ aja n'afa gị ka ha kwapụrụ gị ndị ọgbọ n'uke, mana imere ya. Mgbe ị mere ọzọ ejuzie na ime ihe anyị na-eme, ị nwere backing, ịdị backless. Ọnọdụ ka onye na-agba tim na-agba bọọlụ, enwere coordination between the midfield, the attackers and the defense line. Ike gị ga-adị porous. Now enwezie external attack to you, ịma na ihe na-eme na mmụọ na-eme na ife. Abịazie etu ahụ nwere ozi onye na-aba aka gị, nwere mmụọ na-eburu gị agha. Ịmụrụ na ị kwesịrị ka gị na chi gị na ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị ekwuna m ihe ọtụ mgbe na enwere entities of power na-govern each city. Enwere ndị ichie na-agọvan ndị city. Mgbe ị jụrụ na ime emedo ndị ichie ebe gị, imedo ha ọfụma, ha emeghị introduce to entities of power n'obodo ahụ na-eje. Mana ọ bụrụ ihe ya dị eme ka magic, ọ gradual process, because na ihe a bụ mere gị wee tinye n'ọnọdụ a abụrụ ihe bido taa. Mgbe ị na-echezi mgbe ị bazie n'ọnọdụ problem, ya ka ofu onye ji wee chacha m ya sị na o nwere ofu enyi nwoke nọ India, mana kịta na onwego problem n'ọnọgụ n'aka ndị uwe ojii, maka n'ihi na o jelu biznes o tiri aka na ya bụ biznes dị contraband ebe ewejide n'ọnọ in. Mana ịgbaraozi na mgbe ọbụla o ruo to this point, ihe ọ pụtara bụ na before ndị eke bụ onye anwa enwego negative energy surrender onye anwa ihu na azụ. So ịchọ ịlụ ọrụ onye ahụ, ihe ebu ụzọ breakie the negative energy, saa ụchụ dị na ya, wepụ negative energy around that person, so that ọ bụrụ na ọ nwụzi ọrụ ọbụla ị lụrụ n'isi onye ahụ o wee nwee ike ka e wee nwee ife. A ga-enwerịrị ihe na-akpọ point of contact, a ga-enwerịrị ife n'ebe onye ahụ nọ, ka ọ ya abụ ihe ọbụla ị na-akọnet ihe n'ifefe ọnwụ na ị na-akọnetụrụ onye ahụ ka o nwee ike wee ruo ya ahụ. Mana ọ bụrụ na otu juru ya ahụ, kedu ka ọ ga-esi wee connect? So ị na-alụ ụdị ọrụ onye aka kpadugoro, ọ na-ewe ife, maka na ihe ebudogoro na negative energy ya nwa surrender ya nọ, merie na negative energy. Imerecha negative energy ya nwa, iwee mezie gịnị? Wee nwee ike baizie n'ịrụ ọrụ ya, wee satụrụwa ụmụ mmụọ ga-eje for ibel out. Ụmụ mmụọ ga-eme ka ndị na-agba ama ma ọ bụ ndị jidere enu wee nwee evidence ga-eme ka ha si oke ngwa si hapịa. Mana so ihe ọ pụtara bụ na ị ga-ebu ụzọ medo ihe dị nọ, so ọ ya eme orizie ego. Mana ọ bụrụ na ibudo n'ụtụtụ mbụ pịacha ihe dị n'ụzọ, ụchụ adịrọ n'ụzọ gị, onye a pụtara na enwere ike ebe ndị ọzọ sigara ewude ha gị nwa gaghị na ịmara. Mana ọ bụrụzie etu esi ekwu na ịma mmadụ amaka, etu aka ịma mmụọ si wee ma mma. Mana ọ bụrụzie na ihe niile anyị emeri ya, o ruzie mgbe aka kpara aka na go ofu aka, ihe ọ pụtara negative energy have swallowed you, and at that point you will spend more, even triple times. Mana ọ bụrụ na ibidoro n'oge mmiri dị n'ọkwụkwọ ọla, oge mmiri ka dị n'obere, bido na-akwụsị na-alụ ọrụ ihe mmụọ achọrọ ịnụ bụ na mmemme eme. Mana ọ bụrụ na ị kwetara si oke mmemme, mana ị ga-adọrọ ngwa ka ahụ na-eme ha na-afụ ya, ị na-eme bit by bit, they will bring money eji metọpụ ihe ndị ọzọ. Ịmụrụ na agwụ na-eweta ego eji arụ ya, mana ihe dịgoro mkpa nwere ihe emegodo ekwe ma agwụ si n'ikwe na ịdị alụzi ụka, then iwesizi agwụ ya weta ego, o weta ego, and obi ya abụrụ obi na-eshi eke eshi, ọ bụrụ double mind. Mana ihe na-achịkọwa ahụ before mmadụ abanye n'ime ọnwụnwa nnukwute nsogbu ọbụla, enyeriri ya sign. Ịmụrụ na ọ bụrụ na mmụọ iwu onye mmụọ ya wee nọ n'abalị, mmụọ a na-achụghị ọsọ na nlọ ma ọ bụ nkịta na-achụghị ọsọ, ịmụrụ na o nwere ike ịbụ na o nwere mmụọ na-akpọ ka ịbanye ya oke, ma ọ nọọ ndị ichie ebe nne gị ma ọ bụ ndị ichie ebe nna gị na-anaghị oke. Ịmụrụ na ọ bụrụ na iwu onye dị spiritual consciousness, mma nke ndụ gị na-arụ ọrụ n'ime, na mmadụ tụọ gị na-arụsị, ị nwere ike ịrahụ ụlọ etu eke abịa na nlọ, ebiafụ eke na nlọ. Ị bụrụ onye ma ihe a na-epụta ụtụ ije gbaa afa jụọ ese,
oge o nwere ike ọ bụrụ na o nwere mmụọ atụrụ na arụsị, mmụọ a na-eso gị ndị gị na ha dị mma abịa gwa gị sị nekwa na na-adụ level ịfụ ha na iwe de jues onye ahụ na iwe odogwu adị enwude agụ n'aka. Mana mgbe iwe ofeke ụdị ihe na-eto amechi eto efe ya iwe esi na nwere ihe ọ bụ careless, iwe na onwere ihe ọ bụ and ụdị ndị aka a na-anwudo n'aka. Ihe m na-achịkọwara gị bụ na idevelop spiritual consciousness o nwere ọka ihe ọbụla mee gị ya inner power will be activated. Ụfọdụ ihe tinye ime ebe ụzọ egosi ya na nlọ and onye dị ndụ egosi ya n'ihe na nlọ ojeme ihe dị na ya. Ihe m na-achịkọwa bụ inwe ajụjụ ị nwere ị ga-ajụ m n'ihe nkụziri taa maọbụ ihe ọbụla nkụzigo n'ọdịnala Igbo maọbụ ihe ọ na-agbagwoju anya n'ọdịnala Igbo. WhatsApp m sendere message na WhatsApp Ugochi tubelu Oraifite. Ọ bụrụ na isendere message ma asa gị mgbe ụfọdụ adị m enwekarị time for voice call. Reason bụ na voice call should not be held on regular basis. Reason o nwere mgbe ọ ya abụ na njide ọrụ ndị mmadụ n'aka ị na-akpọ call I cannot pick because o nwere ọrụ ụfọdụ ị ga na-alụ you need the total concentration. Okay, now ọ bụrụ na ị nọ n'ịgba afa you don't need to break it. O nwere some spiritual consultation ị ga-anọ you don't need to break it and onye ipikọrọ call ya nwere ike na-efi na ignore ya. Mana nke bụ eziokwu na onye ọbụla na-efunu m ọfụma ma o nwere ka ị drọpụ voice note ka m ghara irespond or drop possible kama o nwere ike iwezi at my convenient time. O nwere ike onwe ọrụ njide aka m finish ya respond to all the voice note then rụwakwa ọrụ ndị ọzọ. Mana mgbe ị na-achọ ka ọ bụrụ na ị mana kọlụ na-enweta daily, ọ bụrụ na nzaba kọlụ onye ọbụla na voice call kọlụ na voice call ma na ọrụ ndị mmadụ na-ama arụ ya alụ so send them voice call then ọ wụzie na o nweziri ihe eji chọọ ịkpọ voice call send them time ka mụ na reset rụọ time ya adịrị m fair maka anyị na-alụ ọrụ everyday ka anyị wee nwee ike wee zagịnya ma ajụjụ like echi a ebu na anyị ga-eji wee lụọ ọrụ awele adịgo already. So ọ bụrụ na ịpụta echi na-akpọ m na fon maka anyị na-efonu nwere ike ma pikiri oge anyị nwere ike firuo na mere nọ a sị m na ọ ga-adịrị anyị na mma onye chụwa anyị ya daa anyị ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. Ị na-emedo ihe dị n'ụzọ gị merechi ihe dị n'ụzọ ka ị wee chakee dịka ugo na ugo chara acha dị echu echu ka ọ dị daalụnụ.